Govano Soludo na-achị steeti abụọ Anambra bụ onye nke gbatụnyere nya bụ iruju ya nyegara ezinụlọ ndị be nri Ezeadi ma bụrụkwazị n'okpuru ọchịchị obodo Anọcha na steeti abụọ Anambra n'isochi ọnwụ Honorable Justice Umegbolu Emmanuel Okoye nri Ezeadi. Mmemme akwamozu ya bụ nke achịkọbara na St. Mary's Anglican Church nri ma bụrụkwazị nke onye nọ n'isi ya bụ Archbishop Alexander Ibezim. Onye nta aka anyị bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ ahụ. Gọvanọ Soludo toro nnọọ mbọ dum Justice Ezeadi gbara ọkachasị n'ọrụ ya dịka onye ọkaikpe ma kwupụta mmasị ya na mbọ ọ gbara agaghị ana n'iyi kama na ọ ga-abụ ihe ịgba ume tinyere ndị na-abịa n'ọdịnihu. Ya bụ ajamisa bụ nke ndị bịara ya gụnyere ndị ezinụlọ ya, ndị enyi nakwa ndị eji okwu ha agba izu. Ejike Abana maka nkọwa ABS.